na ike dị n'ahụ ya emerigene mmadụ maka na ịkarịrị ya okweghị Chukwu si wee chọọ Chukwu kere ụwa ka ọ gbakasị anyị njọ ka anyị na-ebi ụmụnne etu aka si wee gị iwepụ okwu na-ekwu onye ozizi etu aka ụwa si wee gị wee kele Chukwu na anyị nke a dị ndụ taa wee na-achị ya biko na anyị dị ndụ na-ata ka anyị nọta ha aka na ebe a anyị nọ maka gịnị oge njere izi ju ejere m ijuzi ka ajụjụ oge zitere na anyị wee setịrị ụlọ maka eluigwe zikisi na ya nụ n'eluigwe amaka mana ebe a jụrụ ya anya na ya chọrọ ịnọtụta ebe ya na anyị na-ekpe ekpere emesịa ka anyị chejebe eluigwe mana na-agọbụ Chukwu si ya biko na ebe anyị debere anyị abụ anyị mma n'ahụ ka anyị nọtụpụ aka ebe a tupu anyị agbagobe wee si ya biko na onye akele ebe a kpọọ onye ọjị ọ na-ejikọta anyị ncha titi ka ide anyị n'oyibo ide oje anyị ọbụla omenala jikọrọ Igbo wee si ya nna anyị igwe ya biko ka ebe a n'oge n'ọbụ ụmụ nwakata anya niile ekwuo gịnị ode kwuru de mgbaba ike ihe kwuru ka na-emekwa eme anyị nọrọ n'iru anyị nọ mma anyị nọrọ n'azụ anyị nọ mma paranụma ọgadagidegbe anyị paranụma arọ oge na-eme ekene gị paranụma ebube dike ijebe ije awele paranụma nekwa arụba na-eze ama paranụma ọgadagidi na-ekele m paranụma ekwuo gịnị ode kwuru de mgbaba ite ihe kwuru ka na-emekwa eme anyị nọrọ n'iru anyị nọ mma anyị nọrọ n'azụ anyị nọ mma paranụma ọgọdọ egbe